anya mmiri anyị ga-aghọrọ anyị ọchị. Ikekwe ọ bụrụ na ịtọ ntị na ị ga-amata ihe anyị ji na-ekwu okwu a, na anya mmiri anyị ga-aghọrọ anyị ọchị. Nenu ka nwaanyị nọ n'ebe akwa, nenu ka oke ibiri nwaanyị nọ n'ebe akwa. Gịnị butere akwa? Nnọọ na-agba nke abụọ nke mmemme ahụ ebe anyị ji na-enwetara unu ụfọdụ ihe dị iche iche nke Chineke ji Reverend Fr Ejike Mbaka wee na-arụ n'inyere ndị mmadụ aka n'ihicha ha anya mmiri. Mana gịnị mere agadi nwaanyị dị etu a ga-eji nọkọta ọ na-ebe akwa? Onye ekwenyere na ihe ọma mere ọ na-ebe akwa. Ikekwe isonyere anyị ga-aghọta. Mana dịka ọ dị, anyị ga-aga n'ihu ka m wepụtara unu ọtụtụ ihe dị iche iche. Ịma na enwere ihe ọ na-abụ mmadụ rote etu a anya mmiri apụọ ya n'anya. Mgbe ụfọdụ na-abụ anya mmiri nke ihe ọma, mgbe ụfọdụ na-abụ anya mmiri nke arịrị. Ngwa sonyere anyị n'oge Ugwumba. Opurobios Igwe Jenga. Mụnwa na onwe m bụ Ifeoma Aniechong bụ a graduate of chemical engineering. Presently na-arụ ọrụ na Fidelity Bank. Now Onyinye Adime Hichezi, I'm a graduate today. Onyinye Aniechong, my sister, nọkwa Stanbic Bank, Lagos. Today she's a graduate. Benji chọfụtazi ihe ọzọ gbasara Fr Mbaka bụ mgbe papa m ọnwụ na 2014, ọ ya stroke 14 years. Nwanne ọ dị m ka chetu maka m gabido akpara na be nna m. Naanị ugwu na na-agba nwere ebe m furu mmadụ. Mgbakwute Fr Mbaka asị m go and get list. Maka ọ na-adụ ka o si so n'obe ka m si asụ ya. Go and get list. So when on a no market and allow no blue table na no market. So one security man where shimamba. No bu heta can get you survive in life. Muga no nwere na ebe a na-akwụ no 20 naira na ala ahụ. Sai na azunuma azo deba. Mwe gawa ebe ahụ. Ọ na anyị na dị 10 with ndị Abakaliki na ebe ahụ. Anyị lahụcha anyị akwụọ nwaanyị ahụ 20 naira. Anyị afọ ọnụ na ahụ je gbawa mbọ chọwa ihe anyị ga-eme. Ndị widows niile tole na anyị mechara nwee organization ebe anyị na-agbakọ ebe ahụ. Widows ruru 3,500. Mbaka mara m onye ọ bụ. Or come on, yes, relate, but he's just doing this thing willingly. I know be my father since in the store. No, Fr Mbaka, shall how the teben una baby or Benham has no hospital, no psychiatric hospital. Much they can all see me lotage. Zoriba, my call game mail to the last. UGWUMBA. Otu n'ime njem ka ha gara na Annunciation Hospital Enugu. Ma bụrụ nke izizi mụnwa nakwa ọtụtụ ndị mmadụ na-ana na Fr Ejike Mbaka na abụọ gaa ụlọ ọgwụ kwụrụ ndị niile n'ebe ahụ ụgwọ ụlọ ọgwụ. We don't care from where you come. Once you're a human being, you are sick and you need our help, we bring you to these hospitals, Niger Foundation, UNTH and other hospitals.
But this one is our brand hospital for now. We send some Pentasobinana hospital, which is also good and the mother of Christ. Na onye sị na ndụmọdụ na-emaka ndị dọkịta adịrọ mma na onye a na-eneni Chineke bi n'igwe. Ya mere anyị ji m ekpere agwọ edutekwere ndị ụlọ ọgwụ ka anyị ọgwụ ha nche ka Chukwu si agwọ ndị mmadụ. Mana imikiti ndị anyị na-edute ebe a ma ndị na-abụrọ ndị Katọlik ma ndị na-eje ụka ọzọ ma ndị abụọ dị ndị ụka ma ndị Alakụba mana ya marakwa ndị ha bụ ha bịa ebe a gwọsịa ha anyị na-akwọrọ ha ụgwọ ụlọ ọgwụ ha nabazia na be ha 18.8 million. Ọ bụ ya ka anyị bịara mee ma ndị nke a hapụgoro ha nabazia ndị ụlọ ọgwụ a gwọrọ ha na-agwọ ndị mmadụ anaba o mechaa bịakwa kwụọ ha ụgwọ ha nwere obi ọma. Ọ ya ka anyị bịara mee dotakwa nke a ga-eji gwọ ndị anyị amarọ ha eme bịakwuo ọzọ ka ọ ghara ibe ebe a na-eche ego mmadụ anwụnara anyị. Ebido m ọrụ a mgbe m ka nọ na ọta akara m ka pereri mpe tupu m abanye na nke nnukwu ụlọ akwụkwọ tupu chie fada maka echitọrọ m ya na echichi. Ihe a bụ esombi ụwa. Ọ bụrụ na m emerọ ya ha anaghị adị m mma. Dịka m kwuru ọ bụkwasị ụlọ ọgwụ a ka anyị na-akwụ ụdọ ụgwọ a anyị na-ezigakwa ndị ọya ebe ndị ọzọ mana UNTH mana Park Lane mana Annunciation mana Annunciation ka anyị nọ Niger Foundation ụkwazị ndị anyị na-eduga n'India. Ụfọdụ anyị dute ha ebe agbagide okporo anyị bụrụ gawa India ndị a na-etinyere imeju ọhụrụ na ndị a na-etinyere obi ọhụrụ ma kidney liver transplantation. Anyị na-ebujekwa ndị mmadụ. A ga njegwa gị na onwero ọnwa gwụrụnụ anyị anaghị etinye n'ihe anyị ji eme ọgụ opekata mpe $2 million minimum. Children and bless their parents. It shall be well with you. This gift will not cause you sorrow. It shall bring blessings to you. In the name of Jesus. Amen. Bless you in the name of the Father. And Daddy took pain to go and look for houses all over the place. And he got a place for us where he's now paying 800,000 every year. And you get what I'm saying? So, not only that, he has been paying for my children. There are 3 in number. One at Fr Mbaka has been paying for his school fees. One at Park Lane here, doing third year. He has been paying for his school fees. And that my last boy at another Sonny school over Divine Brothers. Daddy has been paying for his school fees. That time this thing happened to him, I fainted. Even today, I have not gotten myself. And see Jesus, ebe kam gebido, kedu ebe gebido. Do you understand? Ngaku 800,000 manku for house rent. And if you see that place, and not only that, after doing that, he furnished it both with interior and exterior. Why can't you know we have a dovet? I'm a mihana for dovet. Why can't you know we have a wallpaper? I'm no we have a wallpaper. So this man, this daddy, put it on a higher level. I'm moya kebugu. No bed. No, man, you have to go you mona. Fr Mbaka started paying my school fees starting from JS1 till my university level. And for one day, he had never stopped paying my school fees till I graduated. I'm not the only one in my family he paid school fees. All my family members, we are 5, a boy and 4 girls.
Onyekachi Irunoka, Ozioma Irunoka, Uchechukwu Irunoka, Chukwuemeka Irunoka, and I, Lolo Irunoka. I am Fr Mbaka. Fr Mbaka bụ my relation, ọ bụrụ my uncle. Abịa m adoration n'otu ibe m si bịa. Nwee the grace o wee locate him, wee nyewere m aka. How was the location? The first day bụ na anọ m agaro school. Mbịa sị ka m chọba ọrụ. Anọ m like 15 years mgbe a chọwa ọrụ. Na-achọ maka m na-eje eme recharge card. Mgbe a na-eme phone call, na-achọ ebe m ga because my parents enwere ka ọha ha. So my dad wee sị m na ọma nzụ m na school. Na m ga-anọ n'ụlọ. Nwe mmadụ wee du ngawa adoration. Wee rute na adoration ministry. Luckily for me, I met Fr Mbaka. Father sing a young girl like you came in a school. Son and the banye were ego. Also, I should go and call my parents, which I did. I called my parents. They came. Also, I had the problem. Her coach, my dad, then still no where ego. Okay, just go in a school. So, same okay. And Chong West and actual mega secondary school. Actual make finish. It got to secondary school. Or they checking my dad that time. So now go over. Emeche nruoro because all ye rotaka my people. Keji in the day. Ruo na vineyard. When I run a vineyard, I got admission. Mbari wacho wakangesi oye ge kwere maka because I didn't like it. It disturbed because onya wa ye me gonje bawa and everything. So when the screen na UNN I was among almost 500 students, I was the second position because I don't have money. They sold my admission. And here came medicine. So when I rushed to the Mbaka and told him about it, he gave me check immediately. She rushed back to UNN, Kamaka and Gebido school. So when I got back to UNN, I found out that was my first time I noticed Nenera admission on Madu. Nenera admission, they sold my admission then. So where is the man game? Then I repeated jump again, and I got admission and in INC. So otak also here. So mbona ye maka we for up ta konya ye go feeding. Onye kwa ye go like 200,000. But my mom hanya sign anya go teche room aziye. Anya haya my mom na ebe akwa. Si a Chineke gozikwe ya. So mgbe emecheru my sisters, I now invited my sisters abia. I see my sisters, hey, Keyo Unichani, where Otako school ebido kuwaru my sisters who go from that secondary school to this university level. All of us today we are all graduates in my house. So even I can't remember school, even my sister my sister's friend, parents another on Duchiamaka by name. I even brought that girl to him with ease. This man paid her school fees na suits. The girl now seen of no do charity since because the girl does lose all hope no they call but when I brought this girl to Fr Mbaka, Fr Mbaka gave her check with ease without even stressing or imagine anything with ease. Fr Mbaka nena Mary Chikodre Manuel abmechima ejima nwoke kwesịrị na ebe but on Lagos. A meeting Fr Mbaka when the 10 years. Luguji 121 Park Avenue Kaibi. Na Bendiba listen Madrek. Kaibi. 121 Park Avenue GRA Enu. Na Bendiba listen Madrek Kaibi. Eba no otu njide wufu deti. That was after 10 otu. Kanji wufu deti. Oshi money must after. Ama no ya one. Ona agba Luguji mebum deti na abadata. Ochiru wufu deti. Okwusa. Mgba ndị ntọ na-ewu mgba gbawa ọsọ okwere moto a na-achụ churute m n'ọnụ iru gate wee shout mmanne kwe ndị ntọ na-eso m n'azụ ka m pụtaziri shi mana ọbọkọ ndị ntọ n'ọkwa fada ọsọ gị ka m na-agbarụ gị nwaanyị m ejiro school by this time ụmụaka ibe m nọ na school ọ bụ detika na-erufu ise na dadi m nọrọ ụmụ nwaanyị nnukwu dadi m na ụmụ nwaanyị ịtọ ya dị bụ 15 ma bụ the 12th child dadi m si na nwere ego ga-eji chicha anyị ncha niile ka ndị ọzọ pụta omekọ ọzụtọpa anyị ọchị m na odo eme na nwa bụ gift mama m si na mbụkwa ejima kpọfụta ejima m nwoke ejima m bịa biru ebe ahụ ka ọ nọ wee nye m ọmị m 150,000 naira iru ebe ahụ otu ka ọ nọ wee nye ya
Oboko no check, no cash, 150,000 naira. Mama chief date. Alright. Date time 2001. Nachi back to Army Children's School, Eben Naga School. They got up school. Orumba shenete common interest. Chef and I get very make none major the common interest. Oshim no bule ekpere ga solve na akọrọ gị. Na Bible si n'ihe aka mmadụ rụtara ka ọ ga-eri. Okpechere m na-ejima m ekpere. Anyị jewe. Deche common interest. Ote mgbe na-aba JS1 nweta admission Urban Girls. Nweta admission na Queen's School. Nse mmam ya biko enwe m mpa na mbọ n'ụwa. Ofu bụ mpa mụrụ m n'afọ late Peter Ogbu. The second one bụ Fr Mbaka. Njọ daddy m ka school ngeje. Ọchị na ndị jọ ya nna m. Na nwe mpe bụ no ihe ọbụla nna m gwara m ka nge. Njekwuru Fr Mbaka. That day was Abia baptism no be ndị catechism. Ana m akụzi catechism. Ọchị m nka nda ebe a na nsa na nwetara ihe nya ka school ngeje. Ọchị m ka school nọ m n'obi. Nsa daddy na chọm ije Urban Girls. Ọchị m jewe. Ebe ahụ nke ọ nọ wenye m 50,000 cash. About 50,000 naira. From there, Fr Mbaka akwụsara. Ọ na-azụ m azụ Tochukwu by Mrs. Titus Oluchukwu, nwanne nwaanyị nke Tom Lugodi. Ọ na-azụ Ikechukwu Ogbu. Ọ zụrụ ejima m onye dịkachi Ogbu. Zụọ m Ogechukwu by nke na esut kịta anọ. Ogechukwu Jennifer Ogbu. Ọ zụkwara ya na school. Fr Mbaka akwụsara ebe a. But nke wụ m akpata oyibo on 2nd of November 2019. Mpụtasị nna m na m anago ejego m Ebonyi State. Mpa m Chimoke na nna m gotere ya plantain. Na the last okwu m na mpa m na-ekwu n'ụwa. Na gotere ya plantain. Anyị nọ n'ụzọ Ebonyi State. Akpọ m na phone na daddy ma ngwo. Daddy m na ayava, daddy m da stroke for 7 good years. Fr Mbaka bụ na ọ na-eri nri. Fr Mbaka bụ na ibi n'ụlọ. Mgbe a chụpụrụ ya na GRA. Fada si na ebe ọmụna sọkwara bịara nwetara ụlọ n'oge nye anyị ego ụgwọ na ahụ. Chimejizi n'aka m abịa na mkpọta nwanne m nwoke Ido ọkpara anyị Ikechukwu ka nọ ndụ kịta. Ikechukwu ba anyị bịa nata ego ụgwọ na Ikechukwu anyị dekwara anyị ụgwọ. Ota nke asịgo eme. That day anya mmiri ju m anya send area message share daddy I lost my father. Ọkpọ m na phone road 5 seconds kpọọ m na phone. Chimebe ka nọ chana njewuru agbamụkwụ efu na ochima natara na ngapi echi niile. Na Chineke na mara izi na o ji duru daddy mgbochi all souls. Ọ bụrụ ihe nkwechi na-ebe akwa na nwerewa na nnọ ndụ wee meet daddy na ọ bụrụ na m gwụrụ na amụrụ m ọbụna daddy ma ngwo. Ọ ya kasịrị m obi. Mbịa chọọchị Wednesday. Ọkpọ m n'iru ndị mmadụ niile na chọọchị Wednesday. Chima efe ise date burial daddy m na mmee ka ọ mara. That was adoration night. Obi nye ụmụ ahụ because ote ga-eji mewe eme ka nna amarụ. Etie date ga-eji nyere daddy any daddy na 2nd January 2020. Ọsị m na mma m na-eji ma mbafu ya. Mụ na mma m na-eji ma m jee ide for Fr Mbaka. Behold, ndị na-ebe and that day. Ọ bụ ọsọsọ anyị abalị na tego. Ndị na-ebe and that day thousands of people. This man dekete check n'iru. Chimejima gị na nwanne gị kechiri mma ejima chiri na ana m abịa. Anyị tukwa ebe a. Check nwoke a tekete kwụrụ. O tekete check ụgwọ. Ọsị a mma ejima. Ebe na ebe ka ga-eshinyere gị aka na bere ala ọgaghị. Mma ejima sị ya na-ekwu ya. Ọ makwa ebe ọ ga-eshibido ebido na di ya nọ na Annunciation Hospital. Na mmadụ obido ga-eshibido ebido ebe ka ya gbatakwara ọsọ enyemaka. Fada sị anyị ego one. Mama amara ego one ego. Mma amara ego one ego. Fada sị m ego one. Sị fada mama ejima onye dịka ego one. Ejima sị na mara ego one ego. Fada wee dey check 500,000 ụzọ na mbụ. 1 million. Afa m ka o ji die. Dey 1 million nye anyị. Nsekpụrụ na ebe a mbewa akwa. Ihe mmadụ wana ma mmenwa. Ihe nwanne m amụkọrọ m na ya na nna na-emenwuru m ka Fr Mbaka mmiri. Ọgwụ ọkwa ebe a. Mana ọ bụla sọsọ ya. Ozugbo ọ chara m. Really care about me. Ka anyị banye na GRA. Nọ na primary 6. Ya ihe kwụọ ụgwọ njinere common entrance. Emecha neneche common entrance. Gocha primary school. Nche na okwu akwụkwọ. Ọsị m na mbịa.
na mụọ ga-amasị m ịga sekọndịrị skuul isi ya masị m ụba na mba dị aka na-eme ọkwụwa ụgwọ sekọndịrị skuul site na JS1 ruo SS3 nche na okwu akwụkwọ masị m mba na nka ya ga yunivesiti ka egwu ọsị na ngadị jam nweta UNN University of Nigeria Nsukka Department of Psychology ya bụ ihe zụwa Gocha University with time. My university is between 2014 to 2018. Otu wedding ezinụlọ ego adụlọ anyị were ọnọdụ ihe isi ihe mma site na amara Chineke ofitelu m otu ihe omee m nwee ike ịgakwụ Fr Mbaka maka ihe gbasara Fr Mbaka bụ iwe ha n'ohere si ya n'ugbo ọnọdụ nsogbu ga-ala gị iweta ha n'obere ozugbo nke ọ dị ya maka ọtụtụ so na mkpama bụ adị tata Chineke gọzikwa m site n'aka Fr Mbaka. Afa m bụ Anechong Ifeoma Jesinta. Abụ m onye Abagana na njikọ local government Anambra State. Reverend Fr Ejike Mbaka bụ a blessing to humanity, and I am happy that n'abịara m ụwa wee fee ya. He is a gift that I count myself very privileged to be one of his beneficiaries. Ndị ọ zọpụtara. Amara m that when my father died when I was 9, na 1999, 2nd July, I am ebe anyị ga-ebido. I am the second child and the first daughter. My mother bụ a widow, ọ na-akpọkwa anyị na-abịa adoration. Mana amatara m Ejike, Reverend Fr Ejike Mbaka, ka ọ yewegoro m aka dị na anyị bịacha kpechie ekpere anyị ana. One day, ọ bụrụ na nna ama akwụkwọ by the grace of God, a na-akwado WAEC. My mother na-ata afọ nri ka ọ na-esi wee na-azụ anyị na-abịa ụka. O wee bụrụ na o nwere nwa klaasị m Nkechi bụ afa ya. Mgbe anyị na-agụ akwụkwọ na-akwado WAEC, ọ sị nke ka m ga-esi masị akwụkwọ na mama ndị WAEC. Nsị a na mama akwụkwọ m na onwekwe ga na mama ama nkwụ ụgwọ ya. O wee sị m bịa ka anyị gaa na o nwere fada nwanne ha, the girl bụ onye Ituku, na ọ ga-help nka m ruo nkọsara ya na ọ na-emeri ha ndị ọzọ. Mgbe afọ m na-abịakwa adoration ọfụma. Mụ na ya wee soro bịa that faithful morning. Luckily for me, I afụ ya ngwasịa ya. O wee were 17,000 wee nye m wee jeje gbaa WAEC n'afọ 2005-2006 bụ mgbe ife ame. So njeje gbaa WAEC anyị wee gụsịa. O wee one day nata village a na-asịsị ndị obodo anyị. So my grandma wee sị m na nwoke a nwekwara ego njekwa jee gwa ngwa dị man. O wee sị m mbịa Enugu na mbịa n'ọfịs dị ụta ka m bido ọrụ. Wee je na-alụlụ ndị Intercontinental cleaner. One day, the Intercontinental Bank people nwere a proposal ha chọrọ inye Reverend Fr Ejike Mbaka. Ha wee sị m ga-enyere ha aka. Before then, na ha na-abịazi constant. Enjoying ya because I have talent. Na-agụta egwu. Enjoying ya adoration singing ministry. So na-abịazi adoration sokwere na-agụ egwu maka a na-emecha ma na studio. Ha gwa m sị m ga-eme nwuru ha ya nsi oke sa na m ga-try. M wee were proposal about POS mgbe ọ kapụtara ọfụ. So mgbe ndị Intercontinental bịa ifu ya, o wee tọọ n'ọsị m ife a na-arụrụ ndị a na banki na m ekwesịrị ike n'ebe ọ na m achọrọ ịga akwụkwọ. Nwesị afada na-achọkwa m nọọ na nnọsịkwa ka m nọrọ ebe a ka m maka ga-enweta nwa ego m ga-eji gaa skuul nakwa m gwara gị na onwe ga-azụ m. O wee sị m na nje gbaa jam na m bịa were ego na mgbaa jam na mba skuul na ọ chọrọ ka m gaa skuul na nyanwa ga-azụwazi m. Nsekpula kene ya. M wee nweta admission na the Institute of Management and Technology IMT wee gụọ chemical engineering. Reverend Fr Ejike Mbaka bụ ife zụrụ m na skuul. Ọ bụla sọsọ m. Enwere nwanne m nwaanyị a na-akpọ Onyinye Anechong, Chidiebere Anechong,
Chiamaka Anechong, and Ogechukwu Anechong. Today, I the 5 in number. The boy was a public admin officer na UNTH Itikoza. He's a graduate. Mwa Nongim be former Anechong, but a graduate of chemical engineering. Presently, Naroro na Fidelity Bank. Now, Onyinye, Adime Hichezi, I'm a graduate. I'm a graduate today. Onyinye Anechong, my sister, Nokwa Stanbic Bank, Lagos. Today, she's a graduate. Chiamaka graduated from Usoka, Inogo, Maryland. She's a serving corps in River State now. I'm Port Harcourt. Ogechukwu of final year in school. Anyị Chanini, the 100% grateful. Mama Mneku na Kofonetiana, Sinoma along we have one lady number. Okay, they na suri of honor. We say not and we are looking Mumia Mamma today. Mama one of the widows adoration ministry. We will run a return at the heritage. Oh, nine at the road. Remember, see all by Jodoro. I'll the Chelo Keg is to find Father del Check. On a dead mama, on a dead on money. So when sitting a cardiac, I cannot pay him. I cannot pay him enough. But the God of the fatherless that sees the broken tears of us, so don't really hate him. Or dear Papa, we had the care of our generation. I cannot pay him enough, but I pledge to serve him. Because now, tomorrow, no Akoka, Hagaman, the Najoka, no can guide the name of Jerry. So, or do you need me? And with the many cases of my life, I can't say, he gave me chances to live. Upurubios, IGBOWUMBA. Year 2000. Can have fallen the by from Nkerefi to Enugwa. My people are my destination. I'm my Nkerefi. Yes, sir. Felicia Wachuko. Only more Nkerefi. So, I from Nkerefi. Makandi by tell him na chain. Eben na abala. Hatiem na chain. So, one munko bele bute senior buteli mundi one day. Kahapu chalubo. Say ya po me ma bakanje sa. Imagonu cho maka. Ndi ba isi no here gba bu na ya che no isi adugo mma. Owebe aje weteki bi akpope chain akpochi m. Na ebe aka ndị ba ifudebe. Achọ m n'akụkụ ụzọ, chọọ m everywhere, wherever afọ m. Ha mmadụ na nnatala Enugu, amụkwanụ m ka m si bịa Enugu. Abịanụrụ m Enugu for the first time. N'ọka ka anọ mụchaa ya itocha Nazia village. Abịabe m Enugu, ama m ebebe Enugu. So, ihe mmakwa bụ na ka m sizi wee nweta onwe m bụ na mpụtazi one day. We kwinte na bed ebe nọ. We neghaliwa ya bro bike nọ. Na-eneche ndị nọcha m n'akụkụ. Onye nke a na-akụ m isi. Onye nke a na-eyi m akwa. Onye nke a na-ata m atụ. Na ha. So ọ dị ka anyị efuo m. Nwefụtaba ndị a. Nebezi ha anya n'iru. Wee jụọ onye ka unu bụ? Ha sị na ha na-enedo m. Unu na-enedo m gị na-eme m. Ha sị m nọgodi nwayọ. M nọ nwayọ. Onye nke ọzọ sị ha ka egekwa ya ntị. Ọcha ịma nsabi ahụ ya na-asị ya. Ọsalide m asacha ma yinye m akwa. Njụ na mama yi akwa na ha ga-agwa m onye ha bụ. Ha kpọchalị m afọ ha yinye m akwa. Sị m yigodila akwa. Nsị ka m yiri akwa na ahụ adịgo m mma. Nyiri akwa fụta na bed. Ha tụkwube m na bed. Onye kwani ka unu bụ? Na m amarọ ndị unu bụ. Ha sị no Fr Mbaka. Ama m onye bụ Fr Mbaka. Anụbe m afọ ahụ since m ji fụta ụwa. No Fr Mbaka. Sịlị ha na-etebe m. Ka ebe bi ya. Obe nna m. Ha sị m no hospital. No psychiatric hospital. Na nne m enwekwa ego ụlọ ọgwụ.
na nna m enwekwa ego ụlọ ọgwụ ha sị m na Fr Mbaka ga-akwụ ụgwọ ụlọ ọgwụ na Fr Mbaka ga-akwụ ụgwọ ụlọ ọgwụ mụ don't worry nsị na m agwọrịwago na m anabago kịta unu a ga-ahapụ m ka unu achọ ka anyị nụọ ọgụ ebe a ha sị biko mememegodi na mkpọtụ mụ biko ndị nọọsụ dị ọda saịdị gbatawa maka asị na sinsi ebute m na mmadụ atọk sens ndị nọ dị ọda saịdị gbatawa ndị niile nọ na wọd the whole hospital ju n'ebe m nọ maka asị na mgbe ebute m amara afa m amara onye m bụ a na-ajụ afa m amara afa m na-afa Fr Mbaka ka eji mee afa nna m bifo ndị hospital wee kwe nabata m maka ha sị na m nwụọ onye ga-ebu m so na a ga-edenata afa mmadụ ga-ebu m ma ọ bụ na m nwụọ na hospital o wee dee afịa sisi dee Fr Mbaka si dee nọọ Mbaka ka m bụ wee dee ha dee afọ ofu afa dekwa ya Mbaka afa abụrụ afa m ndị mmadụ si m kuluo da ma ndị dọkịta gbatacha si he ma dọkịta ụbọchị onye isi na psychiatric hospital ha ncha gbatacha maka ọ ya na-enete m ha ncha gbatacha bịa na anwụle si ihe na-okwu okwu ka okwukwe n'okwu si jụziana ya afịa ka mama ga-amata afịa ha sị m kedu afa m sị na afa m Felicia Nwachukwu ha sị m onye ebe nsị na onye Nkerefi ka m bụ ha sị m ga-ama obodo anyị nsị na mmalị obodo anyị ha sị m ga-ama be anyị nsị na mmalị be anyị ha sị oke enwe onye m ga-akpọ na be anyị ka ha dị sure na afa bụ afa m nsị na ndị be anyị niile nọcha vileji nọ mụ na ga-edulu m jee ha sị oke mụ kulugodi da mgbe m dịchala mma eweli fon kpọọ Fr Mbaka that was first time m na-akwu na fon ha sị na nwaanyị etetegokwa na onye kwe na okwugokwa afịa ọsị gịnị ọsị na afịa bụ gịnị ha sị na ọsị na Felicia Nwachukwu ọsị ya afa mamia ya oke sinye m fon ka ya kpele m ekpele onye m fon kpechalụ m ekpele nsị nna isi dị na afọ bụ gịnị ọsị m nnọọ ya nwa bụ Fr Mbaka nsị a Fr Mbaka nke ndị onye ka ị bụ onye aji mpam ụgwọ mgbe aha anyị n'ọka ọsị m mba onye ya bụkwa Fr Mbaka dị ya na nọ ya na-aka ụka na Adoration Ministry ebe aha nọ wee fụ m n'ụzọ ka m na-agalị n'ụzọ Parkland si ebe bụ Parkland okwuchi ama m ihe ọ na-aka aghọta m ihe ọ na-aka nsị o tanksa ọgbanyụ fon a na-evutezi m na-evute n'idi ho hospital a na-eli nne na-apata m apatawa bred misisi gbalite nke onye isi ndị nurse of them ha vutebe nne a na-evute m ụwa niile ha ga-eje Mr. Beast mechie ụlọ ọgwụ niile the whole people ndị ala na-agbahazi ma ndị na-eneta ha onye licha ọ na-ekele m lili de licha ha gbapụta m n'ụlọ ọgwụ year 2000 ọbụ dị sọ m ka ọ kpọje mgbe anyị nwe onye ala na-ayịkwa ala na GTC mgbe ahụ asị na ebe ndịgolu mma na ebe ndịli mma mụa na-agba ọtọ dịli mma gbalọta akpaghalị dị mma na onye nke a na-eyi akwa ga-adịkwu mma ma akpọli ya jee ahụ dịchalụ m mma wee natazịa so ndị nne m sisi gba nta nna agwa ndị nne niile wee mee mitin na a ga-ekipụ m somewhere na a ga-ejekwụlụ m ụgwọ ụlọ somewhere na-enete m na mama nna vileji na onwere ga na-egote m ọgwụ nna anwụ na dịtin ga-anachi etekwa azụ ka ndịcha mma so ha jenweta m ụlọ dobe m ebe ahụ mechazie gwa fada na-akwụkwa m ụgwọ ụlọ na-enete m anya ego m nne ego m everything ntị ndịchazie mma ka ndịchalụ mma ngwazie ya ka ndịchalụ mma nyọbazie ya sị na enwekwana nwa m n'obodo maka mfụ gosi enete m anya ebiri apata m akpa rice ana m eli ka onye nwere ndị m na ya na-eli na nchiche ndị mmadụ abịalise nwe ya bịa wee sị na enwekwana nwa m n'obodo na ọ ga-asọkwanụ m ka nje kpọta ya na ọ nọ na vileji ata afọ uti nne m na ụmụ nwanne m o wesi m oke m jee kpọta ya ka ọ bịa gụba akwụkwọ dị n'ugwu a nsi a okenecha ya nje kpọgote nwa m
since that year 2000 till today Father na-akwụrụ m ụgwọ ụlọ adị m ka onye ala Father na-akwụrụ m ụgwọ ụlọ ọ na-enye m nri ọ na-egolu m akwa adị m acha akwa adị ekwu okwu akwa ekwu be m afọ ọzọ ebe a na paakị akwa ụzọ tụlọ aka ji enye testimony up to today even na be anyị a na-apa m ka m nwa eze mmadụ adị akpali m na be anyị ịkpali ya ndị ma nne nwaanyị ma ikolobịa etigbuo olu a na-apa m ka m nwa eze ọ na-abụ nnata etu a abịa nọnyelu m ka anyị na-akpa nkata just ka ha na-anụ okwu si m n'ọnụ ha mechaa ha si na Chukwu Fr Mbaka dịkwa ike onye yiri ala for years dịrị mma ka na talk sense kala onye isi dị mma mali ihe na Chukwu adoration dị egwu ha na-ekwu up to today nna m ekwere abịa Fr Mbaka until ọ nwụọ papa m si na since ya ji jewe ije n'ụwa na ya afụbere odele a ya ma m ya lụọ ebe ahụ ejide si akwa ụgwọ ihe mere nwa ya na ya da-ejekwa afụ nwoke a nwoke ọ bụ mmụọ ka mmadụ na ya da-ejekwe afọ m bụ Ọfọbike Divine Nneji ama onye Nkanu West Akpụgo n'Enugu steeti mgbe nwunye m mụrụ ejime ịnọ ka mụrụ ejime ịnọ mmadụ ịnọ nwoke ịtọ na ofu nwaanyị Chukwu na-eme so ejego m nke ndị gọọmenti jebe niile ekwesị asị na a na-eje eje nke ndị affairs ha ncha niile mana nwere nke metara mkpụrụ so wee sị ka nje wee fụada dị bụ Fr Mbaka the God sent so mbịa na multi life ebe a wee kọwatara ha wee nye m usoro si m na nje wee fụada dị na adoration so mgbe njele ebe ahụ wee Chukwu amala wee fịa kọwatara ka eshiwe station of things ọsị na nsogbu adịrọ na akpamagwụgo na-agabịa elu ma agbatara m ọsọ enyemaka so ụlọ mgbe ahụ that was 2019 wee bịa bata n'ụlọ ọgwụ wee kwụọ bịa n'ụlọ ọgwụ ọgbakọ ji maka ebe mana ọ bịazi kwaziri ma ndị ọzọ ụgwọ ndị ọba ego ji ebe ahụ na-ewere ndị enyemaka St. Patrick Owerri Road so wee kwaza ndị ọzọ niile ụgwọ ebe ahụ wee mechakwa wee kwụkwalụ mmụọ bilu nke m ahụ 1.5 million atọghị abịakwala from GTC ọ bụrụ ihe tata anyị bụ ndị strong member yes ebe ọ na-eje eje na abụ m strong member of adoration mana dadị amala m in person so ọjọọ sọ God ji wee nyelu m aka so mgbe ọ bịazi wee kwụcha 1.5 million ọgwụrụ obelokwa ebe ahụ awụrụ na-ebe nwunye m na-ebe ma akwa tears of joy ebe ọ ka na-ebe akwa ọsị ya nwaanyị ebezina tụkwasịrị m 2 million si nwere nke a tinye na biznes a na-ezobu cosmetics number 7 Ajali Street 1 yes 1 Divine Mercy. After then ọ na-enyekwala anyị aka site n'ikpere anyị ekpere na-akpọ omume abịa adoration na-agụzikwa anyị mgbe ọ na-abịa and mgbe ọsọ na-abịa metụrụ ụmụaka ihe dị iche na-adị na ndụ ha wele nke na-aya arụ ọ na-ewele onwe ya webelo since anyị bido eje adoration ahụ mụte ụmụ m Chukwu na na-edu anyị na-eje ebe ọ m na anyị na-eje ọ bụrụ na e nwere etu isi nọrọ na nsogbu otu onye ụkọchukwu ma ọ bụ onye na-ezi ozi ọma wee pụta wee kpecharị gị ekpere gị na ekpecha ekpere ọ sị gị na ọ ga-adị mma ị ga-ekwekwe mme mkpịsị ya ike mana ọ bụrụ na onye ahụ kpechara ekpere ike gwuo wee nye gị ihe iji arachapịọm ememụ ga-aka daa ụda ị ga-etiekwu ya ma haleluya. Reverend Fr Ejike Mbaka bụ otu ụkọchukwu na ọ bụ oburu baịbụl oburu chek adị ama maka na ọ bụrụ na agbara ọnụ na-agba afa ọ na-ada ọnwụ Jizọs na onwe mechara crusade wee zuo ndị mmadụ nne mbọsị ọzọ ha wee na-achọgharị adaghị iberibe maka na amaara na agụụ bụ ọrịa ya mere na Reverend Fr Ejike Mbaka ghọtara na ọ
ọ bụrụ na ị na-eme maka mkpụrụ obi ihe nke ime mmụọ ị na-emekwa maka anụ arụ ya mere ọ na-ejiburu mgbe ụfọdụ ọ gawa ebe dị agha o kpechaa ekpere gwọ nke ime mmụọ onyekwa ihe eji agwọ nke anụ ahụ ka ọ na-adaba 23 verse 26 where you said no woman in your land shall be barren and none shall be found that miscarried. These children were not miscarried. Thank you for the moments of gestation period. ọkwa n'ụsụsụ onye o menugoro mbụ bụ ihe ga-aghọta ị mara na ọtụtụ ụmụ nwaanyị na-anwụ n'ịmụ nwa maka echiche etu a ga-esi wepụta ego a ga-eji gbapụta ha ma ha mụsịa nwa mgba na n'obi ụtọ nwaanyị a na di Yeah.